o jirila nkeji abụọ gata elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwa ruo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Fraịde abalị 14 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anụrụ na gọọmenti steeti Anambra adịla njikere ịrụ ụlọ akwụkwọ 30 gbaa gburugburu obodo ndị e nwere na ya bụ steeti Anambra. Ị ga-anụrụkwa na ndị obu egbe agbagbuola ndị ọrụ nchekwa mmadụ 3 na steeti Nasarawa ozu ha yasara. Ị ga-enwekwa ohere nọrọ na Atiku agọrọla ụkwụ na aka ya gbasara akụkọ ahụ a na-ebugharị na o bunyere onye agha ahụ ya na Wike nwere gbọrịgbọrị ụgbọala XUV. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Gọọmenti steeti Anambra anabatala ka nrọ ụlọ akwụkwọ 30 ọhaneze nwe gbaa gburugburu obodo ndị enwere na ya bụ steeti Anambra. Nke a so na otu n'ime mkpebi otu kansụl ndị ọnụ na-eru n'okwu na ya bụ steeti Anambra nwere n'otu ọgbakọ ha nwere n'ụbọchị Wenezdee gara aga nke izuụka. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ya bụ steeti Anambra bụ Law Mefo bịa mere ka ọhaneze wee mara maka nke a. Ya bụ Law Mefo kwuru na a ga-arụ ụlọ akwụkwọ ndị a n'obodo ndị enwere na ya bụ steeti Anambra bụ ebe a na-enweghị ụlọ akwụkwọ ọhaneze nwe. O kwuru na nke a ga-enye aka kwalite atụmatụ ịgụ akwụkwọ n'efu gọọmenti Soludo jiri wụcha n'ọchịchị ma nyekwa aka wee hụ na obodo ndị enwere na ya bụ steeti Anambra rutechara uru na agụmakwụkwọ ịgụ akwụkwọ n'efu na atụmatụ ịgụ akwụkwọ n'efu Soludo jiri wụcha n'ọchịchị ya. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Akwa Ibom arịọla otu ọrụ nchekwa dịgasị iche iche nwere na ya bụ steeti Akwa Ibom ka ha malite ijichi ụgbọala ọbụla eji ihe kpuchie akara ya na ụgbọala na-ebughị akara ụgbọala na steeti ahụ. Ọ bụ onye omeiwu aha ya bụ Uwem Imo Ita bụ onye omeiwu na-anọchite anya kansụl ime obodo Mkpat Enin na ya bụ steeti Akwa Ibom bụ ya welitere okwu a na ya bụ ụlọ nzukọ omeiwu. Dị ka a tụlechara okwu a nwa amadi a welitere na ya bụ ụlọ nzukọ omeiwu, ya bụ ndị ụlọ nzukọ omeiwu steeti Akwa Ibom nyere ndị uwe ojii steeti ahụ iwu ka ha malite ijichi ndị na-akwọ ụgbọala na steeti ahụ dara iwu a. Ha gbakwara otu ọrụ nchekwa okporo ụzọ na steeti ahụ bụ Federal Road Safety Corps ka ha malitesiwe imi n'ala fe ka ezi ma chọpụta ndị dara iwu a na steeti ahụ. Ya bụ ndị ụlọ nzukọ omeiwu steeti Akwa Ibom kwuru ya ha n'ihe mere ha ji kpebie ịchịrị gbasara ụgbọala ndị na-ebughị akara ụgbọala na steeti ahụ bụ maka na ụgbọala ndị dị otu a bụ nnọọ ihe iyi egwu nye nchekwa steeti Akwa Ibom nke na-ejiri ụgbọala ndị dị otu akpa arụ ịchọta ya nakwa ndị ji ya kpa arụ ahụ gara ahụ. Chief of Army Staff ala anyị bụ Lieutenant General Waidi Shaibu eburula bụ ekele ha ka gị n'ibugara gọvanọ steeti Enugu bụ Peter Mba maka nchekwa bụ ọkpọkọpi o webatara na steeti Enugu. Ya bụ onye Chief of Army Staff a bunyere gọvanọ Peter Mba abụ ekele dịka ọ gara zute ya n'obi ọchịchị gọọmenti steeti Enugu dị na Enugu. Ọ gakwara n'ihu wee kelee ya bụ gọvanọ steeti Enugu bụ Peter Mba maka nkwado ọ na-enye ndị agha ala anyị iji wee hụ na ha buru agha megide ọnọdụ enweghị nchekwa a na-nweta n'ala anyị. N'aka nke ya gọvanọ steeti Enugu bụ Peter Mba kelekwara onye Chief of Army Staff a maka nhọpụta ọ họpụtara ya nakwa nhọpụta ọ họpụtara ya na ya bụ ọkwa ma kelekwa ya maka egbughị oge ya ibu agha ọsọ megide ọnọdụ enweghị nchekwa na ya bụ
steeti Enugu. ndị ọkpa egbe bandit agbagbuola ndị ọrụ nchekwa mmadụ atọ na steeti Nasarawa. Ozu ha dọrọ bụ nke gụnyere otu onye uwe ojii na ndị ọrụ nchekwa vigilante abụọ. Ya bụ njinji a jụrụ nnọọ kpọmkwem n'obodo Idadu na kansụl ime obodo Doma nke steeti Nasarawa, bụ ebe ndị ọkpa egbe bandit anọ chebichie ụgbọala ndị ọrụ nchekwa n'ụzọ ma sụọ ha ịkpakọ. Anya hụrụ ka ọ kọrọ ndị nta akụkọ na akụkọ ọjọọ dị otu a na-abịa dịka ọ na-eru ya otu izu ụka egbuchara mmadụ 7 na kansụl ime obodo Keana nakwa na kansụl ime obodo Doma dịcha na ya bụ steeti Nasarawa. Ya bụ anya hụrụ ka ọ gakwara n'ihu kọrọ ndị nta akụkọ na na-agbanyeghị mmasị obi ike gọọmenti steeti ahụ na-amasị ndị steeti ahụ na ha ga-eme ihe gbasara nke a na rukpe ugbu a eji ole nne gị kọkọrọrọ m na onweghị otu mkpụrụ onye ọkpa egbe bandit a ha nwụchiri sokpa ya bụ arọ. Na ka ọ dịkwanụ, ndị bicha n'obodo ndị dị na ya bụ kansụl ime obodo ndị a kpọrọ aha eriela mbọmbọ ọsọ dịka ha bịara n'ụwa ha kepukepu na a ga-awakpo ha obodo ha. Otu onye n'ime otu Board of Trustees otu pati PDP bụ Ejiofor Onyiya apụtala kwuo na ya bụ ọgbakọ otu pati PDP n'ala anyị chọrọ ime n'oge na-adịghị anya ga-enwerịrị isi ma etere ụgba o ma etere azụ. Ya bụ Onyiya kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV. Cheta na ya bụ otu pati PDP a na-ekwu okwu ya nọ n'ọgba aghara ugbu a dịka a bịara nwee ndị na-adọnyere onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ Nyesom Wike ukwu ma nwekwa ndị na-adọnyere Umar Damagum ukwu. Ka ọ dị, a tụrụ anya na otu pati PDP ga-anọ n'ọgbakọ a ha chọrọ inwe họpụta onye ga-abụ onye isi oche ọhụrụ ha. Onye isi oche otu pati African Democratic Congress bụ ADC na steeti Adamawa bụ Shehu Kambila awụsala ọwa dịka onye enyemaka gọvanọ steeti Adamawa bụ Almadu Fenetiri. Ya bụ Kambile kọwara na ihe mere na o ji wụsa ọwa bụ nnọọ iji hụ ohere wee rụọ ọrụ ya dịka onye isi oche otu pati ADC na steeti Adamawa. O kelere onye bụbu osote onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar na mbọ ya ịhụ na otu pati ADC gara n'ihu ma kpọkuo ndị otu pati ADC ka ha gaa n'ihu dị n'otu ma na-arụkọ dịka ji na mmanụ iji hụ na pati ahụ gara n'iru. Otu Pan Niger Delta Forum maọbụkwanụ PANDEV n'aha mkpirisi bekee ya apụtala kwuo na o kwesịrị ka ha rịọ onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ Nyesom Wike mgbaghara maka mgbochi onye agha gbochiri ya ime ihe ọ chọrọ ime. Na akpụkpọ ozi ya bụ otu PANDEV wepụtara ọha na eze site n'aka onye isi oche ha bụ Ambassador Godnews Egali. Ha kpọkuru onye isi ala Bola Tinubu ka ọ gbalịa gwa otu ọrụ nchekwa dịgasị iche iche enwere n'ala anyị ka ha mee nnyocha tọrọ atọ gbasara nke a ma kpọpụ ndị aka ha dị na nke a n'ụlọ ikpe. Ya bụ onye isi oche PANDEV kwuru na agwa onye agha kpasoro Wike abụghị naanị ịma aka n'ihu nye Wike, na kama ọ bụ nletu anya nye onye isi ala Tinubu bụ onye ji ikike onye fere Wike n'aka dịka onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja ji mere ihe ntọọchị. Onye bụbu osote onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar apụtala gọrọ ụkwụ na aka ya na ya bụ ebubo eboro ya na o bunyere onye agha ahụ ya na Nyesom Wike nwere gbọrịgbọrị kpụchara ụgbọala XUV. N'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee, onye enyemaka Atiku n'ọdọ nzirịta ozi midia bụ Paul Ibe kọwara akụkọ dị otu a na-efegharị dịka okpokpo asị akpọrọ aka wee tụọ. Ya bụ Paul Ibe rọrọ ọha na eze ka ha legbuo akụkọ dị otu a anya. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na gọọmenti steeti Anambra adịla njikere ịrụ ụlọ akwụkwọ 30 gbaa gburugburu obodo ndị e nwere na ya bụ steeti Anambra. Ị ga-anụrụkwa na ndị obu egbe agbagbuola ndị ọrụ nchekwa mmadụ 3 na steeti Nasarawa. Ozu ha yasara. Anyị mekwara ka ị nụrụ n'ụtụtụ a na Atiku agọrọla ụkwụ na aka ya gbasara akụkọ ahụ a na-ebugharị na o bunyere onye agha ahụ ya na Wike nwere gbọrịgbọrị ụgbọala XUV. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a,
ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa nwada Nwụkọcha Clara bụ ndị si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya kpọmkwem mgbe oge eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị